Igbo bi Igbo ekene unu na-afụzi n'ụgwọ eze ada n'ụwa niile n'Igbo bi na mba ekwere n'ọkụ Igbo ga-anyụ anyụ maka na Chukwu kele Igbo kele anyị n'ụdị dị iche ọ na-agbalị ilu ụwa ghalị nye ka anyị ji asị ka anyị gwa ụmụ ụwa ibe ajụ ebe ụlọ Igbo maka na Chukwu kele anyị ọkụ Igbo na-enwusi ike anyị na-agbakọ n'ụka ijele onye si n'ome na-eri ijele omezi ọ ga n'ụlọ ijele gbalụ n'ọgbọ maka na akụkọ etu anyị si gbaa ka na-akọlịlị ndị Igbo niile anụ m ewenikwala Igbo aka maka na azụ ọcha bụrụ maka ndị Igbo chacha nye ka anyị ji asị Igbo niile ebe onye nọ na anya ekwekwa n'obele mgbekwana onye ekwelu ka dagbuo ya maka na ọ bụ ibe ụwa chọla chọọ nye ka Igbo nọ na mba niile ejebu bụ ụtọche kabagosi ụwa ibe ji bụ ụlọ Igbo na Chukwu kele Igbo kesịrị anyị ọkụ Igbo na-enwusi ike ndị Igbo nọ na London emego ndị Igbo nọ na Los Angeles emego ndị nọ na New York emego ndị nọ na Europe niile na-emerụ na garube ya ka ndị Igbo Ichie Cultural Association ndị bi na Houston, Texas ndị na-eme izi n'Igbo Fest arọ kwụrụ arọ ji akwadobe n'ọnwa Ọktoba dị na 18th of this year niile nọ n'ime ya na ba ga-emekwa ka abasi eme ma n'ibe dị iche ga-adị asị onye ọbụla garutebe onye akwa na nwanne ya onye mere onye kpọrọ ikwu na ibe kpọrọ ndị enyi ka bebe were anya aba na abụọ wee bụ ibe ji bụ ụlọ Igbo Igbo ojii wee makalie Igbo amaka mma ọkwa Chukwu kele anya ibụrụ ibe anyị bụ nwanne m asị m onye ọbụla garutebe oke ozi na ogidi ga-anọkwa ọnụ n'ọgbọ garutebe nụ n'ibe nkili ga-adị onye ọbụla garute debekwanụ